na maghebem gazanyukwu ọnwụnwa juru n'ụzọ m ndị enyi m arapụ m balaga ọ dịka olileanya gwụrụ agwụ nlele anya ugwu na ndịda ọ nweghị ebe nye m aka dị ọnụ meju m obi anya mmiri eju m anya akwa riri eju m obi nne m asị m arawa nwa m ezigbo nne m asị m nwa m biko ghara ya damasị akwa m si m ghara ya mama asị m ọ bụrụgodị na nsogbu abịa anyị ga-anọgide n'ime Chukwu ọ bụrụ na ọnwụnwa bịaghị anyị ga-esike n'ime Chineke a sịkwa na ngọzi abịaghị anyị ga-efe Jehova ofufe n'ime ọnọdụ ọbụla anyị ga-ekele Chineke ka anyị nọrọ ebe a na-echere Chukwu maka oge Chukwu ka mma anyị nọrọ ala na-echere Jehova oge nke ya ka mma